Ugwu na Shinoye na Akwara si n'onye je n'oli. Ashi na-eme n'ụmanụ ma gba mezo. Ọzọ. What a chicken culture. No, Egypt, oh God, Egypt, what? Egypt, what? Oh God. Phenomenal culture. Oh yeah, in the middle. I'm not at a matter.
Honorable Ibrahim Enugu State House of Assembly. Honorable Onuma Idenu n'ide mgbọrọgwụ ide gide mgbọrọgwụ President na sinide lide mgbọrọgwụ nínú wa Ezi honorable na sinide n'ide mgbọrọgwụ Ariji work back kesi eti ka nkwu Asimu ide mgbọrọgwụ Ide mgbọrọgwụ Asinide ide mgbọrọgwụ nínú wa Enugu na asinide ide mgbọrọgwụ Osita bụ nwammi ma bụ osita na-akpọnụ mgbọrọgwụ ma bụ ihe a na-akpọ n'ibi Osita na-akpọnụ mgbọrọgwụ ma bụ ihe a na-akpọ n'ibi Osita na-akpọnụ mgbọrọgwụ ma bụ ihe a na-akpọ n'ibi Osita na-akpọnụ mgbọrọgwụ ma bụ ihe a na-akpọ n'ibi Osita na-akpọnụ mgbọrọgwụ ma bụ ihe a na-akpọ n'ibi Hasini ọgbamba na mba ya na omijo na njọ ya na ati no gini meni na yebu hari jogra gini mena na yejesi habuna negwu tuda na asa shabuna negwu vida na asa habuna negwu banya na yejesi negwu kula na asa ayelelele ayelelele you want to get up on I am flowers. Well, I can let you. All of the madam, honorable. No one recognizes this good mother. I'm a boy of Barry. I'm mad.
Meluji polo bubulu amara. Egwere na dama dama ngeke na bu. Egele na bu. Egele na bu. Diyo meluwe. Adina lume lewa mama. Eze nege na zapata. Le na na bu. Ngeke na bu. Egele na bu. Somebody give my baby. I am cool to me. Magane na na no na Papa, Namu again up, again. CJ even CJ nigga come on again. Papa, Namu
We have a program for this burial. We have a program for this funeral. So, Deacon, Achuaya, please. Please. Ice water, please. Ice water, please. Mayabo. Thank you. Thank you. Deacon, please. Thank you. I will call you again. Remember that battle stands in the middle. Thank you. The chief mourner. Deacon, I spoon the dad and animal bone. Thank you. Everybody is well, you are welcome. The PDP, the Lotto, the Pool, you are all welcome. The Organ, the Chiche, the Apple, and the Maramuno, the Perence, Ngwo, the Ikengen, the Queen, and you are all welcome. What the one was the day journey. Day journey, the Christmas Ugwu. Day journey. I make an only opponent. I am my phone. I am my cotton. Darren. I am my no dear and wine. No, shade is gone. I am my Nuno Piara. I am where a yard is not a town. Nani I na join up on a Puna Wendy. Makana Giribu Gueze. The parents had the sheet, or Crimado. We're gonna be higher. Thank you. And you got my little people are the ball in one. People are the ball. Thank you. What you see? Yeah, the Bagota. Feminism. Thank you. Anyị ga-amalite biko ndị ọbụla nọrọ ebe ha nọ.
Meaning is available. The ordinator begin to serve the people. Thank you. And now Star Football Club, you are welcome. Superstar, no, Club 25. Because you know what you are, the table. Thank you. Thank you. Very good. One man, what you do to now? God bless you, sir. And we have come and be in our home. The man in our home and go on our home again. Thank you. Because the ordinary job we have enough for you. Thank you. We have enough for everybody here. Thank you. Thank you. Very good. We thank God for you. The magnitude of a thing depends on the availability of his subjects. He's a social man. He's a social man. Papa. Thank you. Thank you. Thank you. Thank you. Hey. Thank you. Thank you. Onye kunifanya po JJC folk. JJC. Johnny just come. JJC. Yasu. 5,000 naira. Ebodike. Ebodike no go no. No give la chowa dike. Thank you. And what about that? Thank you. Thank you. We thank God. Very good. He said, Onye Murabenya. He said, Hey, Philip, Ugwu. He said, he said,
5,000 naira. Very good. I am president. Anyone? Anadia? Thank you. Very good. We thank God. You are welcome. Onye kpatakwa ọ kpatara nke alụlụ chọrọ ka gịnị mee ka ngwere bịara anya ọlịlị. Ndị RC, you are welcome. Ezi enyi committee of friends nọ Christopher Ugwu, you are welcome. Gị na ndị otu gị. Ụmụ otikwu amadikwu anyị maara na unu bịara deje nọ. Enyi kwa ụzọ amụji ọgụ. Enyi kwa ụzọ gburugburu. Welcome. Gburugburu. Gụna ọsọ ahụrụ agụ. Gụna ọsọ ahụrụ omere onye n'imi. Owo. Omere onye n'imi. Owo. Enyi kwa ụzọ. Eyi. Enyi kwa ụzọ gburugburu. Amụji ọgụ. Ekene m. Thank you. After our Achipando. Thank you. Hey, Ote. Ogwena ka omere onye n'imi. Enyi nwanyị ụkara omere onye n'imi. Ike nke Patrick Ọkwọ Amedu ụbọchị onye ọmụrụ be enye 1,000 naira. Thank you. We thank God. Honor to him whom honor is due. Thank you, sir. Obodo Pius Okojo. Ugwu nyara mụrụbenye. Ugwu nyara mụrụ ugwu nne. Ọ mụrụbenye. Nna ụta na-agba igwe dịka ugwu nyara. Thank you. Very good.
Ụgbọ ọka kwenu